akwụchenye ma atụka anya nka kama okwu ji akọ m n'ọnụ maọbụ ejiri m nka gbawara okwu ọsọ achọghị m nwunye m nne ya nwụchuru anwụchu wee kii n'iti mmanwụ ịma na o nwere ibe mere nnụnụ na-enwe nne na nna ji akụrụ akụ n'ogologo ezi ana m ekwu nyerikwa adada ajụọ nnụnụ ajụjụ kedu ife mere iji akụrụ akụ n'ogologo ezi ọ sị ka nụrụ ndụmọdụ mmadụ nụrụ ndụmọdụ mmụọ ụchakwa ntị ibe anyị nọ n'elu ụwa bụ egwu dị mma iti nkom owu ọ dị njọ n'elu ụwa ọdaba owo m iti nkom Agbala kwuwe okwu na-eme iwu na-ezi igwe ụbọchị m ji etiri mmanwụ oyi a na-akwa n'azụ azụ agwa na-akwa n'azụ azụ ịmaka nkọzi adịghị ibe ụbọchị m nọwe nwa na m abụrụ ndị nwụrụ anwụ eji eme oyi n'Igbo ka nje gotere egwu ma egburu chi m ịmara m abataluo oyi eziokwu eziokwu egwu na-ekwu ọnụ na-agbara mmanwụ ọsọ nwa nwaanyị na nna egokwu egwu na-agbara mmanwụ ọsọ Agbala nekwesa ọnị ọta nwa sọọnị ọta nwa Olofu ka ọ dịbe ndụ ka ọ dịbe ndụ nwụrụ anwụ nje duteli nwaanyị anụkwuo ma nwaanyị nna akpa aka wee bụrụ onye mgbugbu ntie kedu ife ji emelụ dị onye mgbugbu wee nara ya ibe ekwe aka ka nwanne m njewe ọha ajụjụ okoye nwaka eze na agụrụ wee kpọọ mụ Esesuo Agbala nza si na mma ahụ ọjị ụtụtụ nwanne m mụ gbagode mgbe oye ga obi inye ọjị ọ bụrụ ọjị ahụ bịaruo mụgwụ ya ka ọ dọba anya na ana nne ọ bụrụ na mkpọtụ a na m ahụ ibe na-achọ na oke elu na nke a na nwoke m ebe afọ ka m nọ chere nye chere nwa nwaanyị na ngwugwu ya eburu ọjị wee bịa bi mmanwụ o dobenye na ana nwanne m ibe niile a na-ezo ezo gbaa n'anwụ ekwube ịma na ọ na-aba akọta akụkọ dị onye ọya mmụọ osisi kpalite n'isi Nenele ka nke ọrụ gị ibe onye Awụsa ka a na-ekwu na ọ bịa na anaba anyị wee gbara na buru eburu na-arụkwu nwe ụlọ na-agbachi ụgbọala ike nye ka nwa gị na-esi ebe anyị ji lebe onye Awụsa anya wesi na eziokwu na ejeteri eji ebe afọ ka rigbuo onye rigbuo o jelu ebe afọ nwanne m ọfịakwa eke onye Awụsa agụ ego ma chi ya n'aka gị na-esi eburu ego na ha ọfịakwa okwu oyi nwanne m osikwela afọ meri nye onye Awụsa emekọta ya bụ ibe anya wecha ọzi aka tụgheri nye ji ya bụ akwụkwọ nsọ ka ọgwụọ nya afụma akwụkwọ nsọ na-ekwu okwu enwe okwu nke nwa gị na-esikwere tụnyere onye Awụsa onye ogbu ụbọchị onye Awụsa wee gezie ntị nke ọrụ gị ibe ịmụka a na-ekwu ya bụ ibe onye Awụsa wee jee butere ego na ngwugwu ego na-evu ajụ ego ọ na-abụ ebi nwoke n'aka ahụghị ma gwara ọfịa ịma na ofule ego afọ dọba adọba wee kpọọ ọrịa nyaba gị na-esi kpọọ onye dị anyị ọ bụrụ na iji etụghere m ife nwa nwa eziokwu m ifule ego nwa na-abeghị ebe afọ ka iji abụ ewere ibe onye na-asara wee kwụọ onye ụgwọ ọ nọrụ ma olulu ma olughị elu adị na-etiweta ọlọgọrọ gị n'ọfịa dị nwanne m wee doziela onye Awụsa ibe onye Awụsa wee tiri ibe o ji wuru odogwu chili agwọ dị ya n'ukwu agwọ oke agwọ ubi ojii ọchịrị nyagawi agị na-eti na-etio chimegwue m onye Awụsa na-eti ha kashika adịghị agụlụ na kwasụ Awụsa dai Agbala ọ na-abụ nwa mgbe igbuo ekpere na-abụ na nwanne m ọla nne ya ma asụ onye n'ọnụ onye ụsọ ọtụledu na nne nụrụ ya niile eziokwu o ji akwụrụ esentịrị ele oguru isi na akwụrụ n'isi aja ibe gara okenye n'elu ụwa ya gosi ụmụazị ebe a na-efe mmụọ onye ji eze n'ukwu mkpado nwanne m itinye aka enu
oge elukwekwe mgbe o ji abụ nne atọ nne eseri na nne maka na ọ na-abụ mmekọta ile ụfọdụ asị na ọ bụzi ọgwụ ka m ji ekwu okwu mmanwụ enugwu ịmaka mgbazi anyị nke bụ nne ụmụatị na-abụ nke na-eneche m nka nna eme awụrụgidi nwanne m o jee ofe dibịa ka ọ gwụba ọgwụ otiti mmanwụ ọrụ ofe dibịa nwanne m dibịa bere ose aka na aka na origbo ọrụ ya aka ọrụtalụ okolete ejewara ọmọnwụ ka o ji etibechi mmanwụ sọnwa ọkwa agbalagbala ka a kpọrọ ka ọ bịa kwuo okwu ọnwụgo ana m ete ogiri ana m ete ụgba ana m ete nke ana m ete ihe ofe ife ọ bụla ị chọrọ bụrụ ofe bịa be ma eji m etere ihe n'aka mana o nwere ogwu ibe iji amakwa na ama elika ịkọ ị na-anụ anụ obe ndị kalaba ji eji ife eziokwu onwe ogbenye mgbe onye ogbenye ya eji nte ya bụ ofe maka na mgbe onye na-agba otecha ogiri otere m ụgba mgbe ọ bụ na o ji kpọọ mọkụ ka mma bịazi ya aza onwe mgbe onye ya akpọ mọkụ ka nwanne m kama o ji agbakpọ mọkụ ka ga-eri m asị eji m ejiri nka jere nje dibịa ajụwa nwanne m o ji adịrị gị na mma ịma na ọ bụla ọjọọ bili nwata na-enu ụwa ka mụ na-ekwuo nke onye ji na na anyị achọ na ya achọ ọ na-adịkwa mma enwere onye nwụsị akpara ọkwa ọsọ biko onye ọbụla ya azagworo m ajụjụ ka m wee mara n'ife anyị na-akụ ụlọ ya nna asọ nwa uchegodi ahụ ọbụkwa na o ji abụ ntụba nwere nchikwo ka anyị naba ka anyị lapụkwa ọmụmụ inugbo maka na amụta azụghị azụ nwanne m na ụmụ ọmụmụ na-agbala eti abalabala ịtọka ewe nwaanyị nke ị ga-eji m nwelebe aṅụrị mana onwe ịma na ọ na-abụ onye foto ụtụtụ n'eziokwu ma ọ bụrụ ụzọ okperichi ya uwe chọọ ka m chọọ m unu ndị be anyị ọkwọ na-egbu ji ọkwọ na-egbu ede ọkwọ na-egbu anụ bụ n'ọbịa akwụkwọ agaghị ndị elu ọgwọ ọ bụrụ na aka ga-adọghọ ọcha ma agbu onye ọbụla ndị be anyị kedu ndị ibe na-egbu ọkwọ ụlọ na-akpọ m ụlọ nwụrụ anwụ New York bịa nụ n'ime ọjọọ ka ọkọ ha ọnụ ha kụlaị n'ọkpara ya ihe mere mmanya ji egbufu ya anya ụlọ ọ na-eme mmanya ọtọdosie ya ike kpọọ ya mmanya ọ ṅụchaa ya ọmanye ya ọchịta ụdọ mmanya ya ọkpọọ ya mmanya mana na o kwesịrị ike ịnwe ọṅụba ya ọkpọọ ya nkụ ka o ji awụ ṅụchaa ya ọkwụdosie ike ihe ọ na-akpara mkpọtụ dere ọkpọga bioko mkpọtụ dere ọgwọ na-egbu ụjọ ọgwọ na-egbu ede ọgwọ na-egbu anụ bụ n'ọbịa ọ bụ mgbe ọ bụla iji dowe ọgwọ na ịtụrụ aja na abụghị n'elu ọgwọ adịile mechiri ife ike akwa eziokwu ibe na-achọ ka nkọghalụ m unu tata na nne ọ bụ na enwere afadị wee jere na mmụọ ya ka iwu ịbakwa aja mbọchị ijekwa amaba abịa nwere ha aja ka ụnụ nọba ka ọ na-eme njekwa anụ mbọchị eji ekpe ya maka mbọchị o ji na-ama mbịa were ya aja ya ọkụ onye makwa ibe o ji awa eme ya ọja ha dị ya mma ya marakwa emere ngịnị na-egbu ọhụụ ha fụcha ndị bịara ka ma gbasịcha ife erijukwa agwọ ife a na-eri kemgbe ọsọsọ mmụọ
Iweta ya ọnaba ozugbo. Ngwanụ jee wetara ya. Ya ji aka ekwu. Ụmụ mgbe ike na-ekwe agba agba ọsọ ọ nọ ma kụrụ lulu kụrụ ọkpụ kụrụ egede kụrụ ntara akwụkwụ nye ka na agụrụ ji nara m gbajara n'eziokwu o were nke uvere dị m n'aka chimanụ na-agba agbịsị gba na ala na onye ji eme nwanne O buru nna ya. ị nwere onwe ibe ka iji ama ama ụzọ ibe na abụ ka a na-eme chi esighị esi ahụ onye ahụa ụzọ ibe na abụ ka eji nwa kwuo odegwu a na-eme mma ọ na-eme mpụ Eziokwu. gekwe ntị o nwere ndị ibe ọma na-adịkwanụ mma nwere ibe ndị ibe ọma na-adị mma n'eziokwu adịmabazi m unu na m fụrụ gbamgbam esi otu m nọ na-abụ ndị anwụrụ ụkwa n'igwe ndị apịa ma akwụgharịba n'igirigi aja maka na ọ bụrụ na ị na-eme anya bụrụ na onye tara ụkwụrụ kpa mụtakwuo egbiri mmụọ na onwe ezi ibe ọbụla na-eme nkwụ na-etinye akpịrị Agbala agbala. Agbala agbala iji okwu. Bela small guy. Kasha apụkọ onye ahụ tara. Were akpọghị mmadụ. Ana na nka biko chewelu mu nke uche chere akwa aka aka okena ata abia na bani ya abia na-ekwu kpabe ya wee na ntị oji anyị ya na nke aka ebe chigo ọ chọọ ịnụ ọnụ ebe ọba ya dọga kpabe ya Agbala agbala. delikweri ogbo ọja anatala Ọkwa ọja ngọ. Ọkwa ọja ngọ. o nwere ibe nchọ ka ị mara ibe ọ sọrọ agụ owuru ya kaba nka o je na-anwafulili ndị ewu prezidenti nke ọrụ gị ibe onwe ekwekọta o ji abụ inecha oli onye akwụkwọ anya na nne njekwu ya na gwọrọ ndị amị maka onye ahụ ukwu a na-eji amị akwa nne mgbe ihe bata na onye ahụ ukwu a na-eji agha oluo mgbe eji amara afọ na ana wee gba mgbọ onye ahụ ukwu kpọtuo ike nwanne m isi amasị ese ọ kpọtuo isi nwanne m ike akpọnye enu Ewere mbọ ha saa ya. Agbala agbala. Agbala agbala kọmedian mmọnwụ ka ịwa ọhụrụ. delikwe ka nke ọrụ gị ibe delikwe ka nke ọrụ m gị ibe ri o nwere ibe nchọta ata ka ị mara amara nwa nwaanyị na-aba ọbụ ebe ọbụla o ji aka anụ ọnya anụwa ọ naba anaba chewuo ibe ọ ma ibe o ji echewuo kobe akpagharịa Okowe akpala ya. O mechara ọ na-echitekwa azụ. ga-enye ntị nke ọrụ gị ibe nwekwa na-ejecha eme mba dibịa n'aka ọkwa wee nataba ọdịnala agụrụ nwanne m wee jiri nke adọba ihe m na-eji ori ịmana medo ori ya bụ ibe dị ka nche ọzọ ọkụ ma erisi ya bụ ibe ọkwa dị ya na mbe mmanwụ mgbe jee eze eribe mgbe oye ka nje gụta ya bụ ọkụ ha bara ọbụ ebe mgbe oye na esi m na-esi ehunata mana ka ngụrụ ọkụ ọhụ na-eke eke ọkụ na-eke eke mazụ nke mma agụrụ agụrụ Nke ka ahụ mma egoro. Nna. Hey, dai. Ndị agụ ibe wa karịa. Sọ na ọta nwa ka sọ na Mama ibe ji emebu ụwa nwanne m ụwa abụba m ọrụ Agbala agbala. ana m eje mba na mba na-anụ mba n'eziokwu m maka na ọ na-abụ ọkụkụ bata obodo nwanne m ologwu ọkpa akwụrụ oge ekwuchere ugbo eji isi onye ọbụla ji elu mba na nne iru omekwe ka mba afọ nne iji ọbụla eji ama maka na ibule eji ama tụrụ nwanne m ibe dị egwu ya adade Agbala agbala. odogwu ọnụ m ekene gị gị ibe Ekolom.
Sorry na bota. Da. Onu dele. Ebukwara isi nwa onye bụ Igbo na adapụrụ ise ekwurie na-ete ese ọrụ gị ife ọdịrị na-eji okwu m a na-ekwukwuri n'ọkụkọ ahụ nwa ọnụ chụrụ ọkpa na abụọ gawu ya ha fụsọ nwa ọla wibe ya abụ ya ịkpọrọ ọ na-aba a na-asọrọ nwa otu nwanne m ọdịka oji abụ ụjọ nna asọrọ nwa mgbe asị na ọbụ maka ahụ ọnụ ya nsọ ọrị ndị nji asị na ọ maka okwu mmee na abalabala ụkwa na-eje eme ife ụtarị akata anya chichi ọ na-abụkwa anụ ka atakwa nsịka ma gosikwe na ya chọkwe na anụ nwere eze na-ata aja maka na onye iwe ọkụ anakwa eke nshịka agbụ ọ gbajiri ya ka ọ ma gbajie nya ụkwụ agbalabala ọkwa na ya emere ha ibe anya chichi kụwa ọ bụ eziokwu na ọlụtụ inwe ụlọ amara biko obi abụ na-egwu udo na-edo agụrụ biko obi abụ awụ na-edo mmụọ na-edu medi ibe biko gbagbote na ji mgbede abụrụgwu agbanwụrụ akanta maọlụ ụmụ ebere ma obodo biko na-ekwe mmanwụ otu ubi uwe ọma balabala osimiri na-agba ego eke na-agba ego biko na-egwe mmanwụ njenje je wuru m agụ njenje je wuru m aja ananwa agụrụ ịnọgba na-egwugwo ọ na-abụkwanụ onwe ka egbe si ihe na anachi na n'elu asị na alụ atọ agụ nwa na alụ emeregwo eri o nwere ibe dị iche na-egbe akwa nne mana egbe ọnya n'ọnọdụ ka ọ bụ ogbu ibe o nwere ibe mere agwọ ji ebula agwọ nwee ibe mekwa na ya bụ agụ ji ebula agwọ owuru na nne maka na imikiriti ajụkwu ji eme ile n'oge anya mbọ ibe m hụ mmanwụ ji eme ile nwanne m ọdụ m n'ọnụ mekwuche ritata ihe eji n'okika nyechi abalabala okwu ọ na-agwụkwa ha n'ọnụ ego na ana agụrụ nwanne m ebe ọ na-emeri isu ya ndị Awụsa bebe ọ na-emeri ya bụ anụ ndị na-eri anụ na-eri anụ ndị na-ana ego na-ana ego onye Awụsa ji jiri nke ahụ m n'ezi wetube m ego n'ike nwanne ya nwoke wee bịa metụ nya aka n'ibe ọ gwara ya bụ onye Awụsa kwuru ya karịrị ya ata ya tofi kwuru ya zo ma ata ya zo ya zo onye Awụsa chiri ego na-agụ asa nke a kpọwego m asa karịchiri nke atọ wuru asa nke a dị ụtọ ọ na-awụchi nwa n'igwe ọkụkọ enwe dị jejeja mba nwanne m ewere ọgbụ na nwa n'anya nri ejighị ewere wee dị na ka ọ bụrụ odogwu achọghị efunye ya gwanne gezie ntị ịmaka na ọ bụ nne tụrụ a na-ekwu okwe na-ebe akwa na ụgbụgba na-ekwu efuni na-ewe n'iwe kedụzi ihe mere onye ofeke ji jụba ajụjụ na ụgbọgụrụ na-amị anyụ ruo mgbe a chịrị ya mkpụrụ gbọgụrụ n'aka ofu onye ome n'aka gekwe ntị kedu ibe ji agwazi ọmara ezi nke nọ n'ụlọ egberibe ji iri eri ibe dịre n'ụwa o ji wee na-ajụ ajụjụ kedu ibe meziri na egbugbere ọnụ ji kute mmiri mara eze gboo obodo nnu tụrụ osimiri onye eze akwa ọmarụgbo nne mụrụ chukwu agbalabala ana m agala owu tiri n'anya ga nkwachalụ gị akwa ihe inye n'ahụ n'ike nke inene jeri nya bụ ibe ma afụrụ eziokwu m na ọ bụ ọkwa akwakwara nya bụ ibe mana ọkwa akwakwaji onye bụ akwa nwanne m oyike anya nka ndị be anyị mgbara tiri egbu onye egbu otu ahụ ya n'ọkụ n'ihe eji ekwe okwuji ya n'ọnụ iji gbuo mgbada were akwụkwọ mgbada kwuo ya bụ aka ha bịabe ha akwụkwọ na aghara aghara ebe afọ ka nna ọmara n'ọba ekpiri na abịa bụ ibe nwee egwu akwa nna
Agbala ejeje m iji mo ejebe ibe ejeje m ibe niile wee jebe ebe eze ego ị nwere m abata bụ eze ego na ụga nwanne m eze ego ji isi m na m ji ejikwanụ nka nọdụ ana ka ya chukwa m mmanwụ nwe nọdụ ana n'oche oje wetere m ọkụkụ wetere m ewu were ji na-abụ kpọrọ mmanwụ aka ọsị m ngwa m chiri ibe ahụ na bazi abe m nne m were nne gị nwado a na n'eziokwu m were ọgwụ gbuo oleke nga be m mgbe chiriri nyebụ ibe wee naba anaba ha gacha m na nka wee bịa na-egbebele ugo be anyị ebe ahụ ka m sị ka anyị were utu m wee doo ma mere ị nwere m edori ya bụ egwu na ana nwanne m were ọgwụ dobe edobe wee jee ri mecha ihe m mere n'ime ọfịa wee fụtara onwe m n'ike n'ike anya m na-enezi anya ọnwụ na ewu akpụrụgbo ji ma atacha anya ata nwe jee ka njide na ewu n'aka ewu wesịcha ri n'ike ike nwa nwa gbuo ọfịa ha chụọ m ọkụkọ ofe enu nwanne m eji m ibe ọhụ na ana o nwere ihe eji ama mmanwụ anụ ọna bụ n'ọrụ anaghị atọ atọ na-agba agba Baba na-ekwusi okwu ike. Baba na-ekwusa. n'ezie ndị ka nke ọrụ gị ibe amụtara Mohammed ka ị na-ahụ mmanwụ n'aka kemgbe m batara be gị nwanne m eji m agọrụ gị ọgwụ ibe akpakọ ibe nwe ifuru amụtara na-achị nchịchị ojee na-achị nchịchị na-akpa gị chaa chaa ibe ọbụla ijiri aka na abọ meji abụ ego nke ọbụla ijiri ọba na abọ meji abụ nwa na-etesen afụsọ nwa mgbọ n'ihu ebe ọgbọ ọhụhụ ha fụgbodo eri ya bụ onye mkpọtụ ịma na nwa nwaanyị ike ukwu mgbe o ji afọ ibe o mere onwe ebe ọsọ su na-agụ nwoke m ọ na-agbaje n'ihu ike a na-akpụchi ya anya azụ ọ naba azụ ike asụ nya na ana ike m faka ije nenekwenụ mmanwụ ife ka na anụ buru iwe sekere enu mana o nwere ibe nchọ ka mara ebe ozụga na ife afụ ndị ọcha rụchara kpọ ọnya kụrụ ọkụ nwoke m ọ na-agba ọkụ kata ọma gbawakwu ọsọ obodo ribenji emebere unu na nne ha ti m nke onye chiri na azelu mmanwụ be m kenere na-egwugwu anyị dị iri na asa biri otiti mmanwụ asa dị nna asa anwụrụ anwụ wee jụbazi ngwa ndị na-ana agụ na n'aka ajụjụ ara onye ntị ike na anụ anụ ya ga onye anya na-egbu egbu bịara esi na afụchagoro ibe niile n'anya o nwekwa ka isi weta ri karama n'aka dị anyị onweghị ele si nụ ka ọ dara n'isi isi mmadụ gbanye anya elu ifu m ka nna afụtu ya n'afe m ọ bịa wụla eziokwu Nwachukwu Megene ka ngwa n'ibe dị anya agbagbo egbe na ọ na-abụ ọjara ahụ dị ka ọja aba aka nwoke dị nwara nga nene ka ngwa gị ibe omekwe n'ibe na-ebu mmadụ karịcha jaja ncha jaja nja nye na-egbu nwoke n'ike ụmụ onye ji abụ ọbụghị n'ezikwu na-enwe nsogbu dị nwoke m obido tibe gị aka ọ bụrụ nwanne m bụ ahụ m ka na-ababeghị ibe ọ na-agba etere ete na-agbasi ike oke nwaanyị ji dagadaka ibe obu ọ nọrụ n'ụsọ ma nwụdo oge anwụ ahụọ ị nwere ọkpọrọbịa na nwebegere akwa enyi enwe anyị ajụ onye ọmụ ife buru ya eji m asị agadi nwaanyị azi ime ọmụmụ ji atụ ishie ma ọ nwụọ ọmụmụ na-emezere ejeje ụmụ ihe nwoke ezele nganga gboo bụ onye akpanamo nganga gboo bụ onye akpanamo
kọtụ ihe a ka e wee sị